Ndewo. Hello. Welcome to another lesson on Igbo 101. In this lesson, we're going to learn different parts of the body. Akụkụ ahụ is my part of my body. Akụkụ ahụ. Isi, head. Isi. Onu, onu. Ubu, ubu, that's the shoulder. Azu, azu, that's the back. Aka, aka, the arm. Obaka, obaka, the palm. Mkpịsị aka, mkpịsị aka, finger, the fingers. Mbọ aka, mbọ aka, that's the fingernail. Afọ, afọ, stomach. Otube, otube, the navel. Ukwu, ukwu, the waist. Ike, ike, the buttocks. Ụkwụ, ụkwụ, that's the whole leg. Ikpere, ikpere, knee. Mkpịsị ụkwụ, the toes. Mkpịsị ụkwụ. Mbọ ụkwụ, mbọ ụkwụ. Ikiri ụkwụ, ikiri ụkwụ, that's the heel. Anya, eye. Anya, nku anya, nku anya. Mkpụrụ anya, the eyeball. Mkpụrụ anya. Ebubere anya, ebubere anya. Imi, imi. Agba, agba. Ntị, ntị. Ọnụ, ọnụ. Egbugbere ọnụ, egbugbere ọnụ, that's the lip. Ntutu, ntutu. Eze, eze. Ire, ire, the tongue. Ntị, ntị, that's the ear. The other one is ntị, that's the cheek. Ntị. This one is ntị, ntị. I hope you practice until you get perfect. Daalụ maka isonyekwa n'ọmụmụ ihe nke ugbu a. Thank you for joining this lesson. In the next lesson, we're going to look at how to express pains at different parts of the body. So, anyị ga-ahụ nso nso a. I'll see you again in the next video. Daalụ, jisie ike.